Obodo edelugo. Ụmụ Igbo niile bi na Republic of Ireland nakwa Northern Ireland na-ewetara ụnụ mmemme iri ji ọhụrụ nke a ga-akpọtụ n'ụbọchị Satọde, mgbe ọnwa 8 n'ime afọ a bụ 2025 ga-agba mkpụrụ ụbọchị 2 n'elekere 12 nke ehihie kpom. Ya bụ oke mmemme ga-akpọtụkwa na Portlaoise nke dị na Republic of Ireland. A sị na ọgbaghara pụta n'ụtụtụ, ihe nkiri ga-adị. Ya mere ihe nkiri karịrị akarị n'ụbọchị ahụ, dịka ịwa ji, ogho, mmanwụ otiaba, ekere mgba, igbo eze, egwu mmụọ nke ha kpọrọ nkwado ikpere nwaanyị. Ụmụaka a mụrụ n'obodo oyibo ga-apụta kọwa onye ha bụ ma tụọkwa atụkwa ilu, nakwa ọtụtụ ihe ọdịnala ndị ọzọ dịgasị iche iche. Ya mere, ụmụnne m, ebe ọbụla ị nọ, pụta na ka anyị were anya anyị gbaala onwe anyị ekeresimesi, maka na ụmụ Igbo akwalitele. Ọ chụpụrụ onwe ya n'ụgbọ, ya chụpụla na ụgbọ eruteghị ya. Ndị binyere aka n'ọkwa: Eze Ọzọ Oke Okesie, onye ndu Igbo Union Waterford; onye echichi James Obi Jack, onye ndu Igbo Union Dublin; Ijele, onye echichi Maazị Emmanuel Rebitus Okeke, onye ndu Igbo Union Northern Ireland; Egbe Igwe Maazị Paul Nnọtụm, onye ndu Igbo Union Cork; Maazị Kingsley Nnaji, onye ndu Igbo Union Port; Dọkịta Kingsley Agọha, onye ndu Igbo Community North West; onye echichi Akụkalịa Ume, onye ndu Igbo Union Galway; Maazị Edward Okobi, onye ndu Ezinwanne Drogheda; Dọkịta Peter Ume, onye ndu Igbo Union Dundalk; onye ọkaikpe Francis Ejikeme, onye ndu Igbo Union Limerick. Ewe, nke a ga-adịkwa kpọkpọ. Nke a bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ịrụ ọrụ. Ya mere, ụmụnne m, ebe ọbụla onye nọ, obodo edelugo. Onye ọma na-eji arụ na